amalu si bingo amalu no do so ai vou anda roda tá pode né aí é que né ezu gonna olha como lá tá com no je a gomero ezu gonna a ko ke mo a gomero ezu gonna a o mo ma a gomero Onya kanonowo, oya kanonowo, okode, hey, okode. Sinopo onsewo, na akusinopo, oinomo, onya mama.
Ifite ụzọ sịkwarasịa biko enweghị ọbụla dị n'ụzọ sịkwarasịa ọsịla gị du idu Ifite idu Nnobi osekọtọnụ n'ọgbọ ọgbọ to avoid inconveniences.
All the way from October. All the way from
I'm
That thing you are trying to do to me is not good. Okay. That thing you have been doing me is not good. Do you want to go to hellfire? Go to heaven. Iguchi na-echeta agachi oge ha bụ ọgbụ nkwụ.
ese ka ndị goro kelee gị tiere gị isi ala si n'ime ele ana na-azụ nwa ya nọ ihere bụ ụmụ gị kwuru ya doo kere ka nka bịa nye gị aka ya bịa tụọrọ gị mma mma n'ụdị dị iche mana cheta ihe mgbara gị echekwana nke ahụ akwụ ime sikwa eto anyị sikwu mgbe emere m etu isi udochia owere gamos ọha na-asụ na Idemili ekenekwa ndị eze nwaanyị ekele ọma nnukwu cheta Obgeaduji chekwa narị abụọ ọ na-abụ ndị etu ahụ obi anakpa mfa anya ya maka na onye kwuru ka anya na-ekwena ka ihere mee ihere ya bịa emefa ya ọ ntị amara nwa na-eji emeji n'ihe na-atụ ka akpara gosi ụgbara ihe na ama n'afọ agụrụ na m iwu agụrụ na m ụtọ ọ dị ka eke dị ka agbọ nyo ya nnekwu na-esi abịa na-enene ihe fọ mgbe nụkwọ maka kọmere mana nke onye agụrụ ya na nzu mana ihe m na-agbagwokwuo emerụdị si ya anyị gbakwa aha n'elu ahụ nnukwu apụrụ m ilo nna Idemili si ka ọnụ wepụ ilo nya ya mfụghado ụmụ nwaanyị take Holy Ghost fire pụta one side na-enene mmụọ nwata nwaanyị wee bịa mekpa m ego ndị na-etere Holy Ghost fire bịa mekpa m ego nwere obi aṅụrị ọsị njide ka nji ihe ọ na-eme dị mgbe n'ọkwụ n'azụ ma nọ mmadụ mana afụtara na amụmụ nwaanyị ya when I can never go to you. Or the youth go to phone. All they go to the local quality. On a number of Parapa, on a number of the other name. All the bush. What do you know? Igbo ma, Hausa ma, Yoruba ma, ndị ọcha ma, nwetakwa n'ụbọchị nke taa wee na-asịgide ya bụ agba nke abụọ. Ogwugwo ndị si ebetere aka ya gara ihe aha n'ọgbọgbụ nke egburu ọnụ nke ewe onye ọwụna ga-eketa abịaghị ijike afọ onye si n'olu iri eji ya ma na-asụ ka ọ na-asụ maka na etu anyị si kwado ihe na-akwadoghị ọfụma when I see the man, Taba Banki, who they are the one. This is the Laka. Manka, come on. What happened? I was in a job in the world. I was in a man have a boy cardi or no boy cardi can. So can I go to the lad? Who goes to Naka? Akamaru to Naka. I know my baby. Abu Mobella, where am I for one of them? Nabona. You ever go a boy who can already knock out to do them. The Silicon Avenue. In a mundo, you can call your phone. You're going to call your motto, you're going to call your mother. You're going to call my back, you're going to call my back at Siruna. You're going to call my back with them. You're going to call me and Nilo, many sin, ordinary easy. You're going to call it easy. You're Nilo, many sin, going to call it easy. I'm a child. I walk back, Papa. But I just can't walk. I be like a dog. See, what? Bunan na yan. Go na medini. I was here. Ana tuko ka hafu ike. Iko ka hafu ike alo na. Kusi hayi di bulo shi. Kusi hayi di bulo ni si. Kusi di bulo ada tuku. Kusi di bulo na bulo mo Jesus. Kaza lo.
na-atapụ oyi tara m ihe ọmụta n'oyi n'ihu ka mma na amụmaka azụ na ịga azụ bụ ofe ọkpụkpụ agbakọ nkwanụ omegbasịkwa ka etuko ga-azụ ụmụ ngwa dị ọnụ isi mụ na-akpọkụ mmụọ niile nọ n'obi ya mmụọ niile nọ n'ala Igbo mmụọ niile nọ n'ọwụwa anyanwụ mmụọ niile nọ n'ọnwa mmụọ niile nọ na kpakpando mmụọ niile nọ n'osimiri mụ na-akpọkụ unu wee na-asụ ndị ọkụ n'obekwa n'ọzụ tupu ka anyị na-akụ ụzọ ya wee ji oji n'ụwa ozi oji ma na ihe emere ọchakọ ya na-acha etu azụ achachapụ esi na-achapụ onwe mmụọ ya aka na mgbe kwuru ya mmụọ niile ya nọrọ na nwere okwu ele ka iji tụba ahụ ndị ilo m ndị si na zụrụ ide mmiri anyị ekwuru mmiri tọnwa iko isi ihe eji ruo eze na apụtara mmadụ aga mmadụ isi ebuchesi amị udo ihe ọbụla a na-eme isi ichezi ịkpọrọ nọmba mmanya nwunye wadị ya ya bụ mmụọ ọ na-achọ ya na mmadụ ahụ wee sụọ ide mmiri ọdụkwu obere oge ọkanye na-adịghị maka ndị ugbu a ide mmiri ndụ ijezi ịkpọrọ nọmba nwunye nke ya bụ mbọsị nkwọ ịkpọ ya na akadịrị mbọsị nkwọ WhatsApp onye na-aga n'anụ ụgbọ n'anụ asị chiri ngwa ndị iche ebe na ngwa ndị iche ede ngwa iwe na-atụ n'ebe anyị iwe na-agba ngwa bido n'ọwụwa anyanwụ ruo n'ọwụwa ọdịda anyanwụ ngwa nọ anyị Igbo niile ngwa ide mmiri nwe onye ide mmiri orielu ide mmiri agwụ ike agwụ ide mmiri ngwa Chidemili. na-echi ide mmiri ka ọ bụ nwa nnukwu nke ozugbo akụkpa nzu ọgbakọta ike ndị ọgụ nke na-agụ ji egbe elu chekwa anụ ogwu bichiri ezi odogwu na ụmụ ekwesị ide mmiri akụkpa ozu ụzọ ha atọ n'ụzọ ọgwụ kwuru ọ daa n'ihe ọgụ ọ daa n'ihe dị mma dịkwa gị dị mma n'otu ọzọ ọbụnagụ ozu otu ozu uwe na-anyekwa ụlọ agaghị m na-ebu otu ozu eze ngwu tụọ akpụide mmiri tụọ ugwu ndị chi tụọ na ntụtụkwa na ozu ịtakpa tụọ nzu arụsị na-ejekwu na-enyebe ọnụ ebe ọbere bụ mgbe ogbe na ọha dị ọgwụ ife ezumezu ide mmiri ọkpụrụ ọka ide mmiri ngwa okorokwu ide mmiri ngwa ọgbọnkwụ ide mmiri ngwa agụ ngwa Dekono ha ebu tara ngwa aja igwe otu ọzọ dekono ha ọya na-alụ nwere obi na-aga nna m ilu aka nna ọ ka ịkpọtara ọgwụ onwe nna m n'ime na olukwara nna m ọbapa nna ọ bụ aka etu akụ anyị ebuga ihe obi ahụ Abochi azụ. ya akpọ ebe ahụ na ntụ ọzụ ose nwaanyị ụdọ degoro ozi abụọ ọgbọ ta na nzu ya Aku Ezeama n'oji, aku Otama n'ọcha. Aku nne nwụrụ anwụ, ya kpọ m anya. Taa, aku ndị dị ndụ, ya kpọ m anya. Aku ndị amoosu, ya kpọ m anya. Onye bụrụ ka ọ na-anya ya.
ụmụanya kama ana m maka dị ike iya iya ndị obodo Zurukwuo nnegharị n'anya onye ahụ kwere aka mmanụ onwe ka o si dị enwe ngwa elu ozu Idemili Eze nwanyị dị asọ afọ mụrụ